ọ dị ma ndị be anyị ekene mụ na ọ bụ na Obi Afa Ọzọ Chimereze eze dibịa nke mbụ na mbụ na Ụgbọka nke dị na Nkanu East na Obi ka anyị na ugbu a ọ bụkwana ya ka ị na-ekiri ugbu a anyị ka na-akpakwa nkata gbasara ike ndị dibịa were na otu Ọzọ Chimereze ji kụzisiala anyị na ha na-awọ anụ dị iche iche. Tata anyị ga-amata ihe ha mere na-ewe ndị ọ magasịrị na-ewe obodo ndị mmadụ maọbụ ndị dibịa wọgoro anụ wee megasị ụmụ ihe dị iche iche, ụmụ ajụjụ dị iche iche ka anyị ga-ajụ ya. Tata ọ ga-akọwara anyị n'uju n'ihe gbasara ndị dibịa ịwọ anụ dị iche iche na ụdị ike ndị dibịa na-ewe. Ọzọ anyị ekele gị. Nwanne m ekenekwe m unu, kenekwe Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu. Ya dịkwala unu na mma n'afọ Chukwu na aja ana. Ise ọzọ ka anyị bido nke mbụ na mbụ na ụfọdụ ndị kiriri oyoyo nke anyị mere n'ụbọchị gara aga, ofu n'ime ha bụkwa dibịa. Ọ sịrị na ya chọrọ ịmata n'ezie na o doghị ya waa ya na ndị dibịa na mgbe onye dibịa nwere ike ịwọ anụ. Anyị wee na-ajụ ọ bụ na ụdị onye ha anaghị afụ oge a nọ nọgide asị na amosu fepụrụ, ọ na-anatazi chi bido ya ọ waghachizie mmadụ. Ụfọdụ ọ chọọ ịwaghachi mmadụ ọ gaghị ezu oke maka na chi jibidoro ya. Ọ bụ eziokwu ka ihe ahụ ọ bụ akụkọ a na-akọ? Ekene m gị ezi nwanne anyị nwoke Chizian, ya dịkwala gị na mma maka na ị bụ ọkpụ uche ọra ka ị na-akpụ. Ọ ya mere na mmadụ nwere ike ịgba mmadụ ajụjụ dịka iji wee bụrụ jọnalist. Ifrọ ebe onye madebelu ka ọ fụdebelu nke mara yara asanwu ya. Ịma na oge nke ọzọ anyị nọkọrọ wee kpakọrịta nkata tụnye uche dịka o si wee dị m na agada. Ihe m ji osi na ọ dị m na agada bụ na m bụ dibịa ana enwekwa n'ihe m marụ n'ụwa dibịa wee na-eme ka unu malụ na dibịa dị ọtụrụ na ọnwalụ dịka na be m na Ụgbọka ka anyị ji asụ na ọ bụ na Nkanu mụrụ m. Enwere dibịa mmiri ibe ọ bụ n'ọsụsụ ọha mmiri na ọ bụ nji mmiri ka ọ bụ. Enwere dibịa ọzọ bụ dibịa ha ibe ọ na-eme bụ mwofu ibe dị mmadụ na-eji site n'anyanwụ na agbala achị na onye nọ ndụmanụ onimonia ndụmanụ ọ bụ ibe dị ụta ji ọbịa ute na ọ na-aya ibe n'anyanwụ wofuo ibe anwado ya na-eji ọmado ya na mma. Onye bụ dibịa afa bụ afa dịka afa jikwa dị iche iche ọ ya ha ama ihe onye anwa bụ onye bụ dibịa mmiri na-eme maka ọmaghị ụzọ anwa bụ eso na aka ọlụ ya. Ihe m ji wee lụtụ aka n'ebe na-abụ a na dibịa dị iche n'iche nwekwa n'ike nke ha n'iche ka o si welu dị. Ọ ya ha dị ilu gị mfe na ọ bụ dibịa niile. Enwere dibịa amaghị ihe ha bụ na ihe ha na-alụ. Enwere ndị na-agba afa tata enweghị ike ịgwa gị na afa mmiri ka ha na-agba, ndị ma na-afa okwe ka ha na-agba. Ha amaghọdụ ụdị afa nke ha na-agba. Ya bụzikwa elu ịmaba na nke bụ afa agwụ, ndị mana nke a bụ afa anyanwụ na agbara. Ha amaghọdụ ya, mana nke bụ eziokwu bụ na ha na-afụkwa ụzọ na-anụkwu ihe. Mana ihe a niile enwe level maka na afa dịka m si wee gwabugo gị dịka labụ a na-eme na ọ bụrụ nke ndị sayensị. Labụ dị iche iche, enwe nke ga-afụ mkpụrụ obi gị, nwere nke ga-afụ ọkpụkpụ dị gị n'arụ and vice versa. So ha niile nwere ebe ogogo ha gadebe. So e bụrụ na enwere ofu onye dibịa na ọ bụ onye omenala sịlụ gị na o doghị ya anya na dibịa nwere ike ịwa anụ, ị malụ nọ maka ebe nke ọ gadebelu na ọ ka na-eto, maka anyị ncha na-eto kwa ụbọchị. Mana ka m gwazie gị direct na a na-awa anụ. Move Nwangene bụ onye Ụgbọka ekela mvode mkpukpu itene. Move Nwangene na-awa anụ and onye a m na-ekwu kịta Adom show n'olugo 20 years ọsọ ọnwa aka ma ya na Ụgbọka ọ ka fugodo ofu onye anyị ma agwọ na-echebe ya nche nke ahụ weluga. Enwere ezi nwanne anyị ọzọ emecha ewelu udene kpọọ nkọ ọ bụla ọgwụ welu malụ Chila Agaba in those early days. Agaba mmọnwụ. Enwe ebe dibịa du ha wee gaa na ebe a
ha na-akpọ ya bụ ha na ndị anụnwa ọhọfịa ha gakwara ije anwa ọgwụ anụ ofu onye n'ime ha ga-agwọta ọgwụ anwa which nwanne my own mother my own blood ya na my uncle bụ onye nne m tọrọ ofu na ofu nna obi Benin eji Barry White mali ezigbo afọ ya bụ Ndubuisi o so wee gaa ije anwa. Kedu ihe mere ebe anwa? Dibịa gwọchara ọgwụ agwalụ ha na ofu onye n'ime unu ayara abakwa moto nọ ya ga-abụ onye ga-ebu ọgwụ a wee bune na ọgwụ anụnwa banye n'enjin bụ moto akamen na ọ ga-akwụkwa moto enjin and ọgwụ ahụ ọ bụ gịnị? Ofu ihe dị n'ime ọgwụ ahụ bụ na ọ na-alụkebe moto. Ihe a na-akpọ ha oge ahụ ha batara ha bidochere bụ ọfọ ihe na ọfọ ọyị. Ihe na ọfọ ọyị. Yes, na ogbu ọka ekele mvuode juba na-ese ha metezie dutu ụdị ike ha kpabalụ obodo niile wee pụtasị mba na amekwekwe ka ndị a gaa n'iru in this form maka imebi ihe na ihe a na-emebi edizi too much. Ha wee gazie bawo to another group bụkwa mmọnwụ a na-akpọ awụ enyi ewee nwezie awụ enyi senior and awụ enyi junior. Ihe mere m ji wee ga mee ha bụ no history kado renowned and ọtụtụ n'ime ndị anwa melu mmanwụ anwetịrị m nwa anọ ndụ because most of them bụ my age and most of them nwa tọrọ ha atọ bụ ụmụaka nọ n'ime ha during that era and that group. Ofu onye anwa wọla anụ ọgwụ udene bụ ihe kpụnatalụ ya bụ ọgwụ mana udene mana ọ mmadụ mana enwe oge ọ nọgide ewube a sị na mmadụ wọrọ udene a na-awụ anụ. Ihe m na-akọrọ gị bụ na a na-awụ anụ. Nwaanyị m ji wee kpọtụcha afa dị anya bụ just to rekindle the spirit of people who want to ask questions ndị chọrọ ịma. Ọ bụrụ na ị nwere enyi na ụgbọ ọka kpọbagodo n'ụlọ jụba enwere onye dị otu anya ma alụ o mere exist ọ bụ eziokwu ị ga-anụ na o mere exist ọ gbabụzi n'ọnụ m. So a na-eyi anụ wee luo echi aka iyi ụmụlọkpọ nwoke aka iyi ụmụlọkpọ kedu ihe o ji eme? Ọ gwọchalụ gị ọgwụ ide ebu ya ọ ga-asị gị na be gị dị otu dị otu na osisi dị otu ị naluo gị na anya n'ukwu ya ọgwụ ahụ ọ ya nwagara ije wee pụọ mba ọ maka na dịka m chi wee gwa unu na dibịa ugene ji ikuku aga nwaanyị jibie udene na awa anụ. Ọ bụrụ jibia udene ada na o melu gị wụọ nkịta wee weli ihe ahụ welu pụọ n'ike mmụọ wee bune ya ọ na o melu gị wụọ anụ ufe ọ ndụma udene iweli ewu gị ihe ahụ n'ebe ahụ ọ chọrọ ka ọ dị ichietekwa azụ. In the same vein ka m na-eme ka ọra wee malụ na eziokwu na ọtụtụ ihe anụ nwe ndị Igbo ji eme agana ọ bụ ozi ka o si wee dị oge a maka ọ dị kịta. Anyị nche na-agba mbọ ka anyị nwee ike wee toluo maka na ihe emekwenụrụ Igbo ọtụtụ ihe a wee not documented enwere onye deli anụ ọtụtụ n'ime ha anwụgo dịka m si wee kọwalụ gị maka nwoke nke aka ya ụmụlọkpa ọ gwọchalụ gị ọgwụ onye anya ọfụ nke dị gị nso si gị na osi dị ụta n'ukwu ya ka ị ga-afụ ọgwụ a ị ga-anọ ebe ahụ ọlọchakwa ọgwụ anwa. ọ dị ma ọzọ daalụrị nne ịwọ ajụjụ ọzọ maka na ijekwa na Kpakpando TV ma ọ na Facebook ebe ọzọ nọ ọkachasị ụmụ Igbo nọ obodo oyibo dị iche iche ewe ndị dere wee jụọ sị njụọ ọzọ gịnị mere na ọ bụrụ eziokwu na ụfọdụ ndị dibịa were ụdị ike a na ha hapụrụ ndị omekome ha na-abịa wakpo ndị be anyị n'ugbo ha na-awakpo ụmụ nwaanyị ndị na-achịgharị efi hapụ omekome wee na-eme na ana Igbo gịnị mere na ha wọ agụ wee jeta ma ọ bụ chụpụcha ndị a niile? Ekene m gị nwanne mmadụ ha nwajụrụ ezigbo ajụjụ dịka onye na-akpụ uche maka na nwa onye Igbo na okike gọziri ya na ịkpụ ezigbo uche na-aba uru mana nke bụ eziokwu bụ na ike ofu onye adịghị ezu. Ihe ị ga-ebugodo ụzọ wee mata bụ na ndị anwa bụ ndị menwuru ihe anwa nwegoruru ihe ha mere nwa onye Igbo maka na ọ bụrụ na ndị solo asụsụ bụ nwa onye Igbo na-ebi ndụ na ya achọghị ịma and ọ ka dịkwa mụ na gị na ọbala luo echi ọ achọghị ịma bụ ihe gburu Igbo ọ bụghọdụ maka ndị wakporo ha. Kedu ihe o ji wee dị otu anwa?
abịa na ogbo ọka enwe ike a na-akpọ ji bi ịtọ nọ ịnọ ma bụrụ onye nke ise maka ihe nke m na-emenwu aga na akpa ugo otu akwa ka iyi afụkwa mmadụ maka na ka odogwu amụrụ odogwu na mba ka amụrụ ibe ya n'ebe ọzọ mana onye nke akpa ugo na m onwe mbụ ndị nke nọ n'ogbo ọka ama enwe ezi mmekọrịta mụ na ụmụnne m na-alụ ofu ọrụ n'obodo nke m nwa ilo wee bịazie nke anwa m anya amaghị anya ka a ga-eji wee jide m oge anwa a na-ejide m ndị nke ọzọ a na-eme ọgbasalụ ha ọkwa ọ sị na ya bụ odogwu ya na ha mebi ya mana ha echetara na mụ na ha mechie na ya na ha ka ga-emekwe wee na-agwụrụ ndị ike dị n'iche iche o wee dị ka onye ọbụla mere gịnị ugotere ije ugote ọsọ ọkwa na ya bụ ya bụ ihe ruo ka m na gị si wee nọrọ taa enwebere nzukọ jikọrọ ndị dibịa na ala Igbo niile ị nwere ike nsị ndị dibịa mmiri kwụrụ n'ofu ebe dibịa mgbọrọgwụ na-akpa akwụkwọ na-agwọ maka anya mgbu kwụrụ n'ofu ebe ka abịakana nwe na-ewu nọ mmalụ nke bụ ọka na nke bụ ata melu alụkwụsị ji wee pụta bakịta bụ alụkwụsị n'ala Igbo na-eme ka ha malụ na achụzila enwere ebe ndị a niile na-asị na ha bụ dibịa ọ ya melụ mana ọ bụrụ na anyị jikọọ onwe anyị aka dịka ukwu azịza anyị alụbaziela ọra ọlụ mana ọ bụ ị na-eweta m na-alụ ọlụ ga-anapụta m napụta ndị obodo m onye obodo m anwa na-akwa m emo enweghị onye ga-atụrụ m nne m na-eri ụlọ m a na-abịa akịrịka mana aja niile m na-achụ na ihe ọbụla m nweta bụ ka m wee mee ka obodo m dị n'udo ihe a na-asị bụ na m amara ihe m na-eme enwe ike mmekịta ya ike ụwa agụ m na ndị m na-achụrụ ya bụ anụ na-agbakwa n'ọsọ. Please subscribe to Kpakpando TV now for more videos.